Get me to Hot FM 93.3. Ha! Onwe ndị chega m ebe ahụ. Ka mụ na ha ga kpa ihe dịrị anyị. Na-asị gị no, na-asị gị hello sir, well done sir, well done sir, well done sir, well done ma ehihie ọma keke unu dị taa. Hey, ana m agwa unu oge niile na-asị unu ọkwa ịma taa wụ ụbọchị ezumike. Ịlụkata ọlụ nnọọ malite na Monday ruo na Friday o ruo Saturday gasị ngwa 1 o'clock nganga Igbo ego bekee ngwanụ bịa ka ime m obi ụtọ abịago m ịma mma abịa onweghị ga-eme ka m ghara ịbịa mma abịa si gị taa ụbọchị na-agba akwụkwọ ị na-agba akwụkwọ taa hapụgodu nke COVID-19 sịrị gị COVID-19 asị gị nwanne ịchọ ịgba akwụkwọ ga-agba akwụkwọ ọwọ maka gị nwa COVID awọ maka gị ihe ọbụla ị chọrọ ime mana chetakwe o ị na-agba akwụkwọ cheta na mma bịa rie rice nke stew ahụ itinyegodo stew nọ ọfụma n'ime ya butegodo chicken buru ibu tinye one side hapụ mma eri ya butegodo champagne ma ọ champagne adịghị nye m pure water mma aṅụ ụmụ Igbo nke awụ nke anyị ịmago na ọba unu na m na-akwụkwọ gị ọzọ ọ ya ma eme ịmabeghị ga amata ga akpọ nwanne gị nọ gị n'akụkụ kpọọ nwanne gị nwaanyị nọ gị n'akụkụ si ya bịa n'ihe a na-eme ebe awụ maka ya nwa ka anyị si eme ya o doro gị anya na mma agagodo nwụrụ mmiri a nke a si n'ọnụ Flavor na-akpọ nke a ọ sị nọ bebi na yoka gị nwa wo alaba m na yoka ngwa gerenụ ya ka ego bekee mee gịnị ọ nwụrụ mmiri a chiazụ eburugo mbata na 18 ihe m na-akụ ụwụ strike ka m strike ye gị nye gị ihe a sị gị kee bilie godo ọtọ maka na nganga Igbo abatago ifu ka Flavor na-asụcha ihe asụsụ ndị ime nkịta dị nego ishe nọ onye ime nkịta ma n'ọnwa afọ Igbo ihe dị mma maka ndị Igbo wụ na anyị na-egekwa ntị na-anụcha ihe ndị ọzọ maka ya dị ama o nwere ike ọwụ na ọ chọrọ ịba n'ime that side ha na ndị ahụ arụkọkwa kwa ịwata dị nego ego eburugo bata 18 ihe na-abịa kịta wụ ka m bịagodo ka m mee ka obodo kpasaa. Let me just scatter the area for you nke ahụ ozi bekee ka anyị si eme ya taa wụna mma pụtagodo gwagodo gị ofu okwu nọ n'asụsụ bekee mana anyị nwekwara ya n'asụsụ Igbo ịmanụ na mechaa ya otu ahụ ma asịsị gị ngwa bata n'ọgbọ gị nwasị na iwu nwafọ Igbo bata n'ọgbọ bịa were ilu Igbo gwa m ihe ịghọta maka ilu Igbo a were gwam gwa m ihe ịghọta ma ya ọgwụ na okwu ntụgharị ngwa tụgharịa okwu a nsụcha na asị prịsịprịsịprịsịprị ga-aba n'asụsụ Igbo si m gwa nne iche na ịma asị bekee chere m agwa gị ha na-asị ka esi asị ha n'asụsụ Igbo ga-abịa sụọrọ m nọọ Igbo ya last week ma ọnwa izuụka nke gara aga ma ọwụ ndị Igbo ofu onye mere m obi ụtọ anọ m na-asụcha bekee nsị gị it has an eye but the truth is it doesn't see. Ndị mmadụ na-enyecha m ọsịsa dị iche iche mana ofu onye pụtara sị m nwanne m nwaanyị doro just nye onye n'onwe gị nsogbu ka m bịa nye gị ọsịsa ya obi wee dị m nnọọ ụtọ ka o nyere m ọsịsa ahụ ma nwaligodo enu tegodo egwu gbagodo egwu si yes ibi ihe a na-akọ ngwa gị nwa taa ga-abata n'ọgbọ ihe a field ọwụ na Arsenal na Man U anyị ga-agbagodo ya ọwụ na Chelsea ga-abata iwu ihe ọbụla eso na-akọ ọsọ gị kụwa 18 13 14 2 ngwanụ ka m gwazie gị n'ihe anyị ga-ekwu maka ya taa wụ maka ụlọ ọgwụ ọwụ ndị bekee asị nọ hospital edetugo m ụfọdụ ụmụ okwu nọ n'asụsụ bekee ndị ụlọ ọgwụ na-ejiche eme ihe niile maka ụlọ ọgwụ anyị nwekwara n'asụsụ Igbo nke mbụ nwere ebe a wụ nke ndị bekee ga-akpọ prescription ka ihe anyị ga-akpọ prescription n'asụsụ Igbo anyị apụta akpọọ ya usoro ịgwọ ọgwụ usoro ịgwọ ọgwụ ịgụ ọgwụ rada usoro ịgụ ọgwụ ya ọgụgụ usoro
ịgụ ọgwụ. Pụta isi wagam ala omegam ndị ọgwụ nke ọzọ mana arụ adịgo m mma ugbu a, ndị bekee pụta sị na ọkịọ, mana anyị nwa ga-akpọ ya ọgwụgwọ. Maka agwụgwọ onye ahụ ihe niile na-eme ya adịgonu mma, kpọzie nke ahụ ọgwụgwọ. Apụtasị na enwe ebe a na-eje ka a ga ma ihe na-emegodo mmadụ tupu enyekwanụ ya gị na-enyegodi ya ọgwụ. Ị ga na-apụtasị na isi waga gị, ị ga-agagodo gaa mee gịnị, baa n'ime lab ma ọwụ ndị bekee akpọ nke ahụ laboratory, gaa na ihe na-emegodo gị first tupu enyewa gị ọgwụ. Mana laboratory a ka ihe anyị na-akpọ ya n'asụsụ Igbo, anyị ga-akpọ ya ụlọ nyocha. Anyị ga-akpọ laboratory ụlọ nyocha. Amụọ nwa sị na ọnwa ụgwọ a na-agbatụ nwa ka ọ na-eto, ka o nwee ike onwe ọrịa na-abịa ya enwee ike ime gịnị, bua ahịa bugide ọrịa. Ka ihe ndị bekee na-akpọ nke ahụ, ha na-akpọ ya immunization, mana anyị nwawu ndị Igbo na-akpọ nke ahụ akpọga immunization, anyị na-akpọ ya ịgba ọgwụ mgbochi. Ịgba ọgwụ mgbochi, anyị akpọzie vaccine ọgwụ mgbochi. Icheta ewuru onye na-abịa na nzukọ mgbe niile, icheta na onwe mgbe m kwuru maka COVID-19, ekwukwe maka ihe dị mgbochi na ọgwụgwọ. Anyị ga-akpọzi vaccine ọgwụ mgbochi. Ịmago n'ihe a na-akpọ drugs na medicine wụkwa ọgwụ. I want to take my drugs, I want to take my drugs. Achọrọ m ili ọgwụ m, ga-eli ọgwụ gị. Onwe ihe walụọ gị mgbe m na obere, mgbe m ka na-etogota, mgbe m ka na-amị ala na-asị nne m, give me, feed me, I'm hungry. Ịkpọ m gaa n'ụlọ ọgwụ nwanne, enyela m ọgwụ maka m lie ọgwụ a. Ụdịrị mmadụ m, ọ na-adịcha m ka ọgwụ ndị a niile na-anọcha m na akpịlị. Ọsọ gị bute River Niger nwa mmiri a, ọ na-adị m ka ọgwụ a na-aba m n'ime alụ. Ọ ka ga-adịkwa m ga ọgwụ niile anọcha m n'akpịrị. Mana ịgba m ọgwụ, that's for me o. Mana onwe ndị na-asị kama a ga-agba ọgwụ nye ha mkpụrụ ọgwụ ka ha lie mkpụrụ ọgwụ. Mana for me, mụnwa, biko nne gbawazie m ọgwụ. Ọ ya ma ile anya na-eke ma ọ dịka m weche dimples, mana nwe m dimple. Mana ihe eji agwakwa n'ọgwụ a ka ihe ndị bekee na-akpọ ya, ndị bekee na-akpọ nke ahụ syringe, mana ndị Igbo ga-apụtasị gị nọ ntụtụ ọgwụ. Ntụtụ ọgwụ. Ebe a na-amụ nwa, ndị bekee na-akpọ nke ahụ labor room, mana anyị nwa ga-akpọ ya ụlọ ebe a na-amụ nwa. Disease kwanụ, anyị ga-akpọ nke ahụ ọrịa. Infection, anyị akpọ ya ọrịa na-efe efe. COVID-19 apụtago. Enwezi ihe a na-akpọ face mask. Ịchọ ịba moto asị gị yiri face mask gị, ịchọ iritu asị gị yiri face mask gị, ịchọ ka gị na nwanne gị kwekwanụ n'aka kwa okwete asị gị yiri face mask. Ihe ọbụla ị chọrọ ime asị gị yiri face mask. Mgbe na-apụ apụ n'ụlọ gị, yiri face mask. O nwere ka ọ ga-emegide sef. Ịchọ iyi ụra, yikwe face mask eyi ụra, maka adịghị ama onwe onye bịa, onwe ike mmadụ abịa n'akụkụ gị mee gịnị, ozie uze makwa na ọtụ ụkwara gasị enwetago m COVID. So face mask ka ihe a ga-akpọ face mask n'asụsụ Igbo, maka ọ pụtago. Ihe anyị ga-akpọ face mask n'asụsụ Igbo ga-awụ mkpu imi, maka eji ekpuchi imi, mkpu imi ma mkpọchi imi. Nke ahụ adị otu ahụ. Ndị na-erikwe n'ọgwụ nwee ike nye ha ọgwụ si ha rie nke agwara m gị na prescription bụ usoro ịṅụ ọgwụ. Enwere ike inye gị isi gị yiri nke ị ga rie tinye fisi tinyejara. Nke ahụ ndị bekee ga-akpọ ya overdose. Mana anyị nwanwu ndị Igbo ga-akpọkwanụ ya ịṅụfe ọgwụ. Overdose, ịṅụfe ọgwụ. Lab test ga-awụzi ime nyocha. Lab result awụ ịchọpụta nyocha makwanụ mpụta nyocha. Nke ọbụla ịchọ ka ewere n'ime ha abụọ. Onwe ndị na-ahụ maka ọrịa ma ihe ndị ọzọ niile, ma nke na-efe efe, ma nke na-adọrọ adọrọ, ma nke na-eje ije, ma nke na-ala nke ọnwụ na nke na-eyi ụra, ndị bekee ga-akpọ ya NCDC.
NCDC ka ihe anyị ga-akpọzi ya anyanwa ewu ndị Igbo anyị ga-akpọzi NCDC ụlọ ọrụ na-ahụ maka ụlọ ọrụ na-ahụ maka ịgwọ ọgwụ mmegide ọrịa na-efe efe ma kpọzi nke ahụ ọzọ ụlọ ọrụ na-ahụ maka ịgwọ ọgwụ megide ịgwọ ọgwụ megide ọrịa na-efe efe ịmụọ m amụ ma ewere koboko pịa gị ihe ka ihe mmejikwa na-apịa gị ihe a maka anọ m ebe a na-akọcha ihe a niile ekwesị ka ị were biro were pen were book were pensụl were ihe niile na-edetu ya so ma ị ga-akwụkwa n'ụmụaka ma eme gịnị na ya were ị nụrụ ya ị nụrụ ya agwara m ga-agwa n'oge niile na ọwa ọsọ gị nwa ka m ga na-akụtụrụ aka mma na-akụrụ onwe m aka eto dike na nke o mere ya eme gịnị o mee n'ọzọ bata n'ọgbọ buru oche gị nọ n'ala bịa na ihe anyị na-eme ebe a gbasaa gị ụlọ ọgwụ ka anyị na-ekwu maka ya taa sigo m gị na prescription bụ usoro ịṅụ ọgwụ cure wụ ọgwụgwọ laboratory wụ ụlọ nyocha immunization wụ ịgba ọgwụ mgbochi vaccine wụ gịnị ọgwụ mgbochi si gị na drugs maọkwanụ medicine ka isi chọọ ya wụ ọgwụ syringe eji agbacha ọgwụ awụ ntụtụ ọgwụ labor room wụ ụlọ ebe a na-eme gịnị amụ nwa disease wụ ọrịa infection wụ ọrịa na-efe efe face mask wụ mkpu imi kpuchie imi gị na asị na covid nọ ọ ka esi kwue ya anyị ncha anụgonu maka ya NCDC wụzie gịnị ụlọ ọrụ na-ahụ maka ịgba mbọ megide ọrịa na-efe efe overdose wụzi gịnị nwụfe ọgwụ si gị na lab test wụ ime nyocha lab result wụ mpụta nyocha ọkwanụ mpụtara nyocha ngwa ka anyị mee ya ụta ka m gaa mara ihe nigaro kwuga then pụtazie from ihe nigaro kwuga anyị eme gịnị anyị abazie na gwam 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 n'onwe ya taa ọkwa ịghọta gwam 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 ịhọrọ otu n'ime ha ma enye gị ya ga-enye m ọsịsa hapụgodi ihe a you wey dey rap never chop anyị hapụgodi ihe a gịnị ihe ahụ anyị ga-eli nri we go chop otu ọbụla ọ soro obodo ya dị anyị ga-eli nri nwanne ị ga-eli nri ị na-ekwekwa ise kwegodi ise first ị ga-eli nri ihe agwụ mba month mmadụ alụbido malite na Jenụwarị rụwa ọrụ si na gị na-emewu na-asa gị ọkụ gbagodo owu ahụ first ihe awụ nganga redio nke awụ gwam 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 na Hot 93.3 FM and ihe anyị na-eme ebe awụ ihe gbasa gị dịka m na-adị agwa gị oge niile n'ihe awụ ihe gbasa gị anya bago ebe ya bata n'ọgbọ ọ mụ na gị nọ n'ọgbọ a awụ m striker ma strike ye gị ga-enyekwe m ya back in return ịma ịkụ ọkpọ ga-akụ ọkpọ ọwụ ihe ka ị ga-apịa ngwanụ let's go there otu ọbụla isi chọọ ya mụ na ga-emewe ya n'ime field a enwe m gwam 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 n'ime field a nwee ilu Igbo n'ime field a si gị na m nwekwara ntụgharị n'ime field a nke ọbụla ị chọrọ anyị akụwa dị bọọlụ taa ahụ ọkwa ịghọta yes nye gị ya ga-enye m ọsịsa ya nye gị ya ga-enye m ọsịsa ya nye gị ya ga-enye m ọsịsa ya ka ekwana akara ekwentị ihe eji na-abata n'ọgbọ 08182 426591 ọ ya wa akara ekwentị ihe eji na-abata n'ọgbọ 08182 426591 awụ m nwa afọ Igbo ngwa ka esi ewu nwa afọ Igbo ị ga-atụgharị ilu Igbo ka ọ gwam gwam gwam
mana abịakwa ịbata ebe a isi m ego biko nke nyere nke onye gara aga o siri ike mere nke a ị nwere ike nyetụ m ọzọ bịa. Don't try it. If you try that thing, you are sitting on a long thing. Igbo ndị ọma, biko follow me, I follow you ka dịkwa o. Echezọ na nke ahụ butekwa ihe niile na-ere ebe a ka anyị mee gịnị ka anyị tiere gị mkpu ya. Ka anyị mee gịnị ka anyị tiere gị mkpu ya ka ụwa niile na-anụkwa olu gị na ihe na-ele. Ehihie ọma. Chinyere. Chinenye. Mba, aha ụmụ Nneọma. Nneọma, nke awụ nke izizi gị bịa n'ihe anyị na-eme ọkwa ya? Maka anụbe m Nneọma na-ewere jari. Iwu nwa njem ọnụ. Asa obodo oyibo. Ka ime. Ọkwa nke ahụ sọrọ gị different. Yes, sir. O nwe ofu ihe ị ga-emere m dododo. Ijewe obodo oyibo nwetakwere visa ga-ebu ego bekee. Ya just ka m bụrụ handbag onwe ihe ọzọ just mee m handbag ka mụ na gị so gawa. Ọ ga-enwe omume? Mgbe emechara COVID-19. Nne hapụgodo COVID-19 na kwetegodo m kwa first kwee na ị ga-eme ya maka itinyego ya kịta ka ị bịanụ asa obodo oyibo. Ngwa ka ebe isi abata n'ihe anyị na-eme. Gwam gwam gwam. Mba ka ebe isi abata ka ebe isi akpọ. Satellite town. Okay. Ka ndị satellite town dị taa. Anyị nọkwa ebe ahụ mmiri a na-eza nwa na-acha. Nne m ama m na onwe onye na-achọ gị okwu ebe ahụ. Mba. Si gị onwe na-achọ gị okwu si ya na ego bekee na-abịa ka ọ kụgodo ya ihe first. Ngwa ke nke chọọ ka m nye gị. Gwam gwam gwam. Gwam gwam gwam. Okay. Asa ihe anyị ga-eme ewu na anyị ga-ebidogolo onwe nke m jụburu mmadụ na izuụka gara aga. So ka anyị malite ebe ahụ ka mma m ya enweta ọsịsa ya. Ngwa gwazie m ihe ewu na o nwere ihe ewu na o nwere ike mana adịghị akụwa ya akụwa. Ọ naghị eme nkụwa. Asa agbago nkịtị. Hello. Mbano. Run, no they run. Nwada. Onwe ihe na-adị ewute m. Iwu nwada ma iwu nwaanyị batagodo n'ime ihe anyị na-eme. My joy na-adị different. Ọgwa na m nwere feminist ma ọ bụ ndị bekee. Mana onwe ka ọ na-adịgodo m first maka ndị ọtụtụ ndị na-abata n'ihe anyị na-eme na-awụ ụmụ nwoke. So nwaanyị bata nnọọ maybe once in a while or like that. Onwe ka ọ na-adịcha m very very special. Ịbata nnọọ ị bịa gbawa ọsọ. Ihe awụ field. Kick this ball. Ehihie ọma. Hi. Good afternoon. Ehihie ọma. Kịta ka ị bịa n'ehihie ọma. Maazị nke ọ bụ na-atọ gị nnọọ different biko onwe emume na-eme ebe ị nọ pati ka ọ gị na-esi ka m buru handbag m bịawa. Ọ dị mkpa nwere dị mkpa. You can't come and go and kill yourself nna anyị. Ka ebe isi akpọ. Yaba. Ndị Yaba ngwa unu kwenu. Ndị Yaba ngwa unu kwezuenu. Aha. Ngwa ịbatago n'ọgbọ. 18 ka ị na-akụ kọ 3 ka nke akpọga ya n'ime football. Nke m na-agba.
Nke ọwụ na mana ihe m na-agbanwe 10 ọ nọmba 10. Ewo chedara m ọkwa wụ m strike mụ anwụ striker now. Ehe nnu mgbala gị ile goal. Okay. Okay, nine wụ striker. Ngwano. Ịwụ striker pass ya ile goal. Okay, ị pasiere menyezie goal. Ngwano. Pass ya ile goal. Ngwa sị na m adịgo njikere ngwa ka anyị bazie na field. Okay, so wale. Kee nke ịchọ. Ịchọrọ okwu ntụgharị. Okwu ntụgharị. Ngwa nee nke a were. Okay. Bekee ịchọ ka m sụwa kịta. Hey, I hope my teeth agaghị adapụ mana ka m sụwa oyibo. Ngwa nee ya were. If I am a truthful person. Bịakwa ọzọ. If I am a truthful person, I'll see reasons to praise God. If I am a truthful person, I'll see reasons to praise God. If I am a truthful person. Exactly. Okay. Oh, now for me. Ọ bụrụ na m bụ onye eziokwu, ị ga-ahụrịrị ihe m ga-eji wee so okwu. Nwụrụ onye eziokwu aga m ahụ ihe ga-eme ka darararara ngwa na ya were. Nna ya ị na-emegodi isi m n'eko. Sisi a biko, don't you blow out of proportion. Mana isi a na-eko. Mba. Ya na-eko mana ya emekwede mgbawa. Ọ ya nọ ka m na-ekwu ihe a. Isi a na-ekogodo first. Ị na-enye m obi aṅụrị. Nsogbu adịghị. Ọka m nye gị ilu Igbo. Ọka m nye gị ilu Igbo ka ịdịgo oke. Ngwa nye m ilu Igbo. Ngwa ka m nye gị ofu ilu Igbo. Okay, adị m njikere. Ama m na ọkwa gị. Nke anyị megoro obi dị m ụtọ ama m na ịdị njikere ngwa nee nke a were. Okay. Nke a ga-adị nnọọ ofele. Ụwa Igbo na-adị asị na ụwa bụ egbe ebelu. Ugo eme gịnị ebelu ka ihe ọpụta. Ụwa bụ egbe belu ugo belu. Ihe ọpụta wụ na onye nọrọ ọwụ na onye nọrọ. O mere nwanne ya ohere na ya na ya nọkọ. Cherenụ. Ọbara gị adị m ka ọ dị very very hot. Ma in a positive light. Onwe ihe kara ime na mgbe bata imebe ya ruo ugbu a. Nwee ike ime ya. Ịgwa anụ m aha gị na ebe isi akpọ m. Aha m bụ Chief Francis. Ọ ya bata isi agbọ. Chief Francis. Chukwujiekwu Francis. Oh, Chukwujiekwu Francis. Aha dị ka anụgo m ya before kwa ya? Amakwa m ndị ọzụzụ m na-akpọ. Ewo, ịgwa anụ m ka ịma nna akụpụ o kwesịrị ka m kụọrọ gị aka dị iche. Ma ọ wụ ofu ihe kịta masị na ịdaga iwu mana nsogbu adịrọ. Nsogbu adịghị. Ngwa nwanne m nwoke na-enweta onwe gị o. Jide m ka unu ji. Mba nsị ka unu jide ka unu ji. Daalụ nke ukwuu. Ngwanụ bye. O nwere ụdị ndị ga-akpọgodo gị first gasị ka ikuru mmiri nwụọ maka ha ga-eme gị gịnị mee gị obi ụtọ isi ga na-ekogodo first gaa na-eti oh my god, can this be me? Ọmụnwa dị ife a ego bekee dị ife a ehihie ọma. Nwoke ọma njem ọnụ, nwoke ọma nje anyị isi, ngwa gwa m aha gị na-ebe isi akpọ. Adam nwanyị ọ dị ndụ bụrụ ndụ na ndụ bụ isi. Ọ dị ndụ mba na ọ dị ndụ ịma na iwe onye nke m were ego dị isi ka m kụpụrụ gị aka dị iche. Onye nke m alaba m
arụba m nke dị egwu. Onye nke m nke were. Ehe. Mama afọ gị na-ehe emume anyị mba obi a na-adịcha m ụtọ. Maka ihe iwu special person. Akwa ịwa. Akwa ị nọ n'ahịa ugbu a? Anọ m n'ime ahịa kịta nọ. Kedu ahịa nke ọ? Na my 12. Ka ndị my 12 si azụkwanụ taa? Udo dị. Onye ọbụla na-eme nke ọma, a na-ekwe oyoyo. Ọkwa ị na-ejide ha? Ekele dịrị onye nwe anyị. Isi ka m nsụgodo in tongues bụ. Ọ dị m ụtọ. Ka m sụọ in tongues, ka m kpee ekpele. Inweghị nsogbu, kpee ekpere kpesie ya ike n'udo dị. Ngwa tupu ihe ama ka oge ji ahapụ ahịa. Ana m ahapụ ahịa ọkụ wara 6 nke mgbede na-ahapụgo n'ahịa na. Mili ga-abata na aza gị taa. Mili. Ise nwanne m nwoke. Ise. Adị ndụ. Ọ dịgonụ mma na. Ọ dị ndụ. Olive Ndụbụisi. Ya dịrị n'ụsọ ndụ na Ndụbụisi. Onye yara ndụ kpara akụ nyere eri enye. Ọ eziokwu. Ngwa ọ dị ndụ. Nwanne m nwaanyị. Sị gị họrọ ofu. Kee nke ị chọọ maka ịnọ n'ime field ugbu a were n'ofu. Ka anyị bido na ntụgharị okwu. Ntụgharị. Ntụgharị nke taa ngwa were nke a. Enyego m ya mmadụ na mbụ. Si ka m nye gị ọzọ, ka m nye gị ya ka m mara gị enweta ya. Ngwa nee ya n'olu bekee. Nke a sị, it has an eye, but the truth is it doesn't see. It has an eye, but the truth is it doesn't see. Ngwa. Nye m ya n'olu Igbo. Ọ sị na o nwere ofu mkpụrụ anya mana o jighị ya afụ ụzọ. Ọ dị ndụ my lover. You get it. Ngwa nee ya ọ dị ndụ. Ama m na ị ga-enweta ya. Ịwụ nwa afọ na. Ịwụ nwa afọ. Ọ dị ndụ si ka m nye gị gwam gwam gwam. Ngwa na-ejide weta n'ihe na o juru m afọ na. Ọkwa ya? Ngwa nee nke a were. Gwa m ihe nwere ike ịkụwa. Mana ịma mmetụ ya aka. Ịma mmetụ ya aka o. Ya eme gịnị ya akụwa ka ihe ahụ. O nwere ike ịkụwa. Mana ịma mmetụ ya aka. Ya akụwa. Ya emetụ ya aka ọkụwa mana o nwere ike ịkụwa akụwa. O nwere ike ịkụwa akụwa mana ịma mmetụ ya aka. Ị gaghị emetụ ya aka. Ọkụwa. Ọkụwa. Ị ga-enweta ya gbalịa. Ka m tadibe n'ihe n'olu. Ihe mere bụ na ihe nwere ike ịkụwa mmadụ agaghị emetụ ya aka ya akụwa ga-abụ ọ dị ndụ na. Ọrụga m ka tajiri m onye tajiri m isi gbo m. Mba na ị ga-enweta ya gbalịa. Ngwa nyegodu nke na-abata. Gịdị. Ya mụta m n'uche. Adịghị ama ma enwere ike inweta ya. Isi ka ndị nke na-abata m n'uche. Na masị gị na ka ndị onye mmiri okwu ahụ okweghị gị inweta ya ọkwa ya? Okweghị m ịgbarite mana ya dịba ngwa ka m nye gị ọzọ maka iwu alaba m iwe onye nke m ka mma ihe nweta nke. Ngwa gwa m otu ọnwa nwere ụbọchị 12 n'ime ya. Otu ọnwa nwere ụbọchị 12. Month.
onweghị n'onwe iri na abụọ na nke mbụ bụ na onweghị ọnwa nwere ụbọchị iri na abụọ. Anwụ dị n'ahụ iri na abụọ. Ihe anwụ dị n'arọ dị bụ iri na abụọ. Onweghị esi na onweghị. Amataghị m nwere ihe dị otu ahụ na ofu ọnwa n'ime ahụ dị iri na abụọ. Nweghị nke dị iri na abụọ n'ime anyị. Onweghị ọnwa nwere iri na abụọ n'ime ya. Onweghị. Ịdị sure? Enweghị ọnwa nwere nke nwere iri na abụọ. Gịnị wụ iri na abụọ n'olu bekee? Iri na abụọ. Football. Isi m na o nwere from January to December. Ngwanụ. Ọnwa niile dị n'ahọ niile. Isi ọnwa nke mbụ, ọnwa nke abụọ, iguru onye n'ise edenyere iri na abụọ. Mana onwe oge okwu mkpụrụ n'ime ha nke tọsi abụ iri na abụọ. Chere n'inweta ego ya already nọ ihe m chọga. Adị ndụ. Ha ncha niile nwere ọ dị ndụ. Ha ncha niile nwere ọnwa January, February to December nwere ụbọchị iri na abụọ n'ime ya. N'ime ha. Mana mbịa jụzie gị ụtọ ahụ enwere ike nweta ọnya ka m ji esi ka m were ofu nsị gị kee ọnwa ahụ nwere iri na abụọ. Enwere ike ga-echewe ya si kee nke ọ ya awụ kee nke ọ ya awụ. Mana gị nwa ịwụ na ịma WhatsApp. Osha propra. Osha propro. Osha pom pom pom. Ka m kụpụrụ gị aka ọzọ biko. You ain't gonna make me cry. Ndị Igbo natịrị na-asụ na onye afọ ejide ka o ji na-eme ihe dị mma. Mana ya sị ya hapụ ya ahụ ya hapụ ihe ọ na-eme ihe ọ na-eme adịghị mma. Nke ihe ọ na-eme anyị obi ụtọ. Ọ na-emekwa anyị na-ama na ndị Igbo na Lagos. Na-emekwa anyị na-ama na Igbo nwere ebe anyị na-anụ onye mmiri okwu nke anyị. Ọ ga-abụ anyị na-abịa anyị na-atụnye otu wedịrị anyị n'oge. Udo dịrị unu. Ọ ga-adịrị unu na mma n'aha onye nwe anyị bụ Jizọs. Daalụ nne m ọma. Daalụ nne m ọma. Daalụ nwaanyị ọma. Daalụ nwaanyị ọma. Daalụ. Ada asụ ego anyị. Ego bekee. Ị na-akpọ mmadụ na-aza gị. Daalụ ọma. Alaba nke m. Ọ dị ndụ goribe ndụ. Maka na ndụ ogene ndụ bụ isi. Ị ka na-ege ụkwa nganga Igbo radio show mana nke awụ gwam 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 ka anyị kpọrọ ya na Hot 93.3 FM na-asị gị gịwa nwa afọ Igbo bata n'ihe anyị na-eme maka ọ gbasa gị nwekwa ahịa ị chọrọ ile biko bute ya ebe a nọ ebe a ka ọnụ gị ma gịnị dị. Ehihie ọma. Ehihie ọma. Maazị Onyemaechi. Enweta m ya? Mba. Obiọma. Nke a wụ anụbe m na mbụ ọkwa ya? Ka awụ nke isizi gị bata n'ihe anyị na-eme? Yes ma. Ngwanụ yes sir were ya. Biko dosigodo saa na ama ofu ebe gịnị wụ yes ma yes sir. Kpọọ m ego bekee nọ ya wa aha m. Gwagwazie m aha gị. Aha m bụ Obiọma. Obiọma. Jakonde. Ngwa nsị gị ndị Jakonde cha unu kwenu. Ya. Jakonde cha si m unu kwenu. Ya. Ka ndị Jakonde si eme taa ọ n'ahịa ka ị nọkọ n'ụlọ. Anọ m na shop. Aha, mana ị na-ejidekwa ha ọkwa ya? Na-ejide ha obere. Mbanụ nke obere so si gị sekere holoko faya seke ya kehia. Ngwa ya ha bido bawa shop gị left right and center. Ejide ha nke obere so na-ejide ha nnukwu. Ngwanụ sị ka anyị baa n'ime field. Okay. Nke chọọ ilu Igbo ka gwam gwam gwam. Ịchọrọ onye Igbo. Ilu Igbo ka ị chọọ. Ngwanụ
Ka m nye gị ilu Igbo nke. Okay. Nwetekwa ya biko. Gwakwa nke adịrọ ahụhụ. Ka ị chọrọ kwa ya? Ngwa nee nke a were. Nke a sị na onye na-enweghị ihe ọ bụ, enweghị ihe ọ na-akụwa. Onye na-enweghị ihe ọ bụ, enweghị ihe ọ na-akụwa. Ka ihe ọ pụtara? Enweghị ihe ọ bụ. Enweghị ihe ọ na-akụwa. Akụwa. Mara m nke ahụ. Ngwa na eto dike na nke o mere eme ọzọ. Ka ihe ọ pụtara? Eto onye na nke o mere nke ọgbasa nke ime ọzọ. Eto dike na nke o mere eme ọzọ. Ọ chọrọ ime ọzọ arụsie ike ime ọzọ. Ọkwa ihe m kwuru ka ị na-ekwukwe. Onye kọwara gị ya. Yes, now, like break it down, like were matinye n'ime slice ya, you know? Ano m eche n'oge na. Dịkwa m ọzọ. Hell! Ebele m akụwa m. Hey, mba, ime ihe m memezi. Maka chọọ m ibe akwa na nke taa. Tupu m bịa ajụrụ m ajụ si ihe niile ga-eme ka m bee akwa taa. Holy Ghost fire. Holy Ghost fire. Nke wu ka m jụọ gị ọzọ. Nwanne nwoke nke ọ gịnịkwanụ? Ngwa ka m nyezie gị gwam gwam gwam. Gwanye m gwam gwam. Ma inwetakwe gwam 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 a ihe niile gbasara m na ga-eme gị na ebe na njedebe. I kwetere? Mbọ ma gara njedebe o. Okay, nsogbu adịrọ. Ngwa ka m nyezie gị nke m nyere mmadụ na mbụ. Mba, ka m nye gị ihe ọzọ maka o nwere ike ịma nweta nke ahụ. Okay. Ngwa gwa m ihe ewu na o nwere ihe ewu a na-ewepụ n'ime ya. Kama ọ ga na-epe mpe ya na-ebu ibu. Ofu ihe ewu a na-ewepụ n'ime ya, ọkwa ma onwe ihe inwe ị na-ewepụ n'ime ya ọ na-epe mpe, mana nke a ị na-ewepụ n'ime ya kama ọ ga na-epe mpe ọ na-ebu ibu. Te ihe ọ ya na-ewepụ n'ime ya. Ofu ihe ewu a na-ewepụ n'ime ya kama ọ ga na-epe mpe ya na-ebu. Ị na-afụ iru m ugbu a. Agwara m gị agwa o. Amara m gwam gwam gwam. Ngwanụ hapụzienụ mgbe ọzọ ka m ghara ibe akwa mụ na gị ekwuwe. Ebe na-akwa o. Ị gaghị asị m sorry. Ngwanụ. Good afternoon. Wait, I think I need to laugh. Come chikodochi. Asịrị m Holy Ghost fire. Ihe ọwụ na-aga eme ka m bee akwa taa. Ngwa back to sender. Buru akpa gị lawa na ihe m bịara ebe a taa wụ ị na-eme onwe anyị obi aṅụrị. Agụ they laugh. Chere godo gịnị dị? Kenge wụ na mma apụta njụ gị nke a si nweta njụ gị ọzọ si m nye gị ọzọ. Mba. Don't try that thing again. Anwala ya anwa ọzọ. Ngangi Igbo. Okay, keke ime. Adị mma. Ọma ya kpọrọ nke ụbọchị izuụka gara aga. Okay. Kebisa akpọ. Ishibiri. Modo Chukwu from Ishibiri. Shife? Isibiri. Akụkụ okoko. Okay, m na-agasị n'okoko maka isibiri ahụ onwe ka o si ada m ka new place. Ịgafecha n'ọsọ okoko ahụ kwa. Ịgafe aja ngwere wetara isibiri. Ngwa ndị isibiri kwedo.
Oh, nebe. Gini wu Gini wu chere me kwe ọzọ. Isibiri kwenu. Ego na ekwentị m. Okay. Isika ikwe ihe kwuru ma ka eme gịnị? Ngwa were nke chọrọ. Ngwa nye m ntụgharị. Kama ma n'otu otu foto nke ụbọchị gara aga. Okay, oge ma wetere ụbọchị gara aga. Na nwa m Udochukwu na. Sweetheart nke mi gwa anụ m na na-emeche I am sorry. Gbahalum ama m na gbahalugom already. Nakwa ya? Ka ọnụ kwa ya bịa. Ngwanụ na nke a were. Okay. I am your friend. And we do things together. I am your friend. I am your friend, and we do things together. And we do things together. Yes, exactly. Okay. Abụ m ezigbo enyi gị. Mana anyị na-emekọ ihe ọnụ. Onwe mgbe m tinye ezigbo n'ime ya. Asị m, I am your friend, and we do things together. Okay. Abụ m ezigbo enyi gị. Anyị na-emekọ ihe ọnụ. Oh, sweetheart. I am your friend and we do things together. I'm your friend and we do things together. I didn't say I am your good friend. I said I am your friend. Okay, good friend. Okay, good friend. Good friend. Okay. Boy. But friend boy. Ngwano. Okay, abụ m ezigbo enyi gị. Anyị na-emekọ ihe ọnụ. Ne reaction m. Can you okay, ngwa kam nye gị the last ohere. Grace. I am your friend and we do things together. I am your friend. And we do things together. Abụ m enyi gị. Anyị na-emekọ ihe ọnụ. Ịta ka ị bịa nọ na-asị m abụ m ezigbo ọyị gị. Ego na-ewu take it. Don't worry. Nke ka mkpa wụ na inweta ego ya. And that is why I'm always proud of you. Ọ ntụgharị ọzọ? Mba, ka m nye gị ilu Igbo ma gwam gwam gwam. Maka ntụgharị ahụ ka iwu expert n'ime ya. Ngwa ka m nye gị ilu Igbo. Ka m nye gị ilu Igbo. Okay. Ngwa onwe nke m jụrụ mmadụ nweta ya. Si ka m jụọ gị nke ahụ. Ngwa. Na ya were. Nke a si na onye na-enweghị ihe ọ bụ. Enweghị ihe ọ na-akọwa ka ihe pụtara. Ihe pụtara ụlọ ọgbara ọrụ Igbo na-ekwu na-emeriri ihe ha nwere ga-enweta n'ime. Ọbara uru ime gịnị? Ọbara uru mmadụ Igbo ga-eme ihe na-enweghị ihe ọ ga-enweta n'ime ya. Ebe onye na-enweghị ihe ọ bụ enweghị ihe ọ ga-enye na-ahụ. Ọbara mmadụ enweghị ihe na-enwe Igbo ga-eme ihe na-enwe isi n'ọdụ. Ọbacha ha. For obere, onye na-enweghị ihe ọ bụ enweghị ihe ọ. You know, there's something missing. Onye na-enweghị ihe ọ bụ yes, maybe something like that. We nwere ike jide idea ahụ wee nweta ihe m chọrọ ka inye m ka ọsịsa ya. Ọ ga-ede ka mmadụ ihe dị nta ịma ịga ime ihe dị nta enweta dị na ọbụrụ dị ga menwe ihe ahụ mme mbụ. Ihe menụ. Onye ọwụna nwe field nke ya, speciality nke ya. Afụgo m na speciality nke gị ewu translation, okwu ntụgharị. So ka m were nnọọ nwayọ hapụ gị tupu gị awụọ m aka n'ala. Ka ịghọta. Ka m kụpụrụ gị aka the last one to bow out of the show.
Daalụ. Ọ na-aka mma. Tupu ihe emebie, ga-ewe nnọọ nwayọọ hazie ihe. Ọ ka mmụta. Mana onwe ofu onye si na mma ekene mmadụ. Nwada anyị Munachi si na onwe onye ọ chọrọ ikene. Taa wo mbọchị a na-awa amụrụ onye a. Na-asị gị maazị mba ichie nke awụ ichie Okechukwu Val eme asị na ọta ka amụrụ gị. Munachi na-ekene gị na-asị ka udo dịrị gị, na-asị na ị ga na-aga n'iru. Biko ọwụ na rice ka ị chọrọ ibunye mụ na chetakwa na ego bekee nọ, butekwe nke m ihe ọbụla ị na-enye ya maka taa bute nke anyị. Mana ndị Igbo nọ na Lagos ma ndị nganga redio na-ekene gị na-asị gị more years to come. Ọwụ ndị bekee aka ị ga na-aga nnọọ n'iru, aza gị ga na-ame gịnị, alat ga na-aba n'ime ya oge niile. Udo dịrị gị. Nke awụ nke si n'ọnụ Munachi ma nganga redio abịa to you. Igbo ndị ọma, unu afụgonu ka o si dị. Gwam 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 na Hot 93.3 FM ka ị nọ na Lagos ka anyị ji na-ewetara gị ihe niile anyị mere taa. Na-asị gị sowe anyị, follow me, I follow you, follow me. Gaa na Instagram, gaa na Twitter, gaa na YouTube, gaa na Facebook, nganga Igbo, nganga radio. Just na-eso anyị, anabatakwa n'ihe anyị na-eme. Biko nwee ihe na-ere, ihe na-eme na mpaghara Lagos, bute ya ebe a, nọ ebe a ka ọnụ gị dị, ka anyị mee gịnị, ka anyị tiri gị mkpu ihe ahụ. Mụnwa wụ ego bekee. Na-asị gị ihe ọbụla i butere ebe a, tinye nnọọ aka n'obi ma na ilechego ya already. Ọ ga na-azụ ka ha ka azụ na Lagos ọ Alaba ka amam. Ibu ịtụbata ahịa ga-atụbata ọzọ maka gị na ibute ya ebe a. Ọ ga-adị mgbe ọzọ anyị ga-afụ. Nke a wụ na Tuesday anyị ga-ewetara gị ihe ọzọ gbasakwa gị. Aha nke m ọ gbanwebe ego bekee, ego okoro na-asị gị biko were nnọọ nwayọọ lere m onwe gị anya maka gịnị ịdị m ezigbo nnọọ mkpa. Kachifonu Nganga Igbo. Ọsọ pụtakwanu.